Another day to remind ndị ụka na ha pụọ taa, ife ya eli fa chụba fa. Ịghọtago? Ee, na nke fa ya eli ha afụ n'afa and ha afụ ya. Ee, ebe onye ọbụla si na mmụọ mmụọ ya bido na chie bụ nyanwa. Ee, na onwere ife o ji chi ya eme na Jizọs Kraịst ka o ji eme ife ọla ife ikwu. Ee, ịpụ ata, ife ya eli chụba gị. Ịpụ ata, gị nwa bụ onye ụka. Ee, ịpụ ata ata, ife ya eli gị chụba gị. Ọ bụzi ya na ị na-ejilọ chi gị nye ejide na gị. Ee, ka o yie ife ka akụbazie nsị n'ife ụka n'ife anyị kwu. Ọ ife anyị kwu bụ ife ahụ, ọ ife arụ na-ekwu. Ige ntị nụ nọ ife arụ na-ekwu. Gee ntị ka ịnụ nọ ife arụ na-ekwu. Ige ntị nụ nọ ife arụ na-ekwu. Gee ntị ka ịnụ ife arụ na-ekwu. Echi na ntị ka ị wee na-anụ ife arụ na-ekwu. Kwa ụka nsị ọma ndị ọrụ ndị ụka mma. Ọ bụla ọkwa ụka nsị kwa ndị ụka nsị ọma ndị ọrụ ndị ụka mma. Ọ ife arụ na-ekwu. Throw your hands in the air and say, yeah. Nke anyị ga-enwebe.